Igbo ndị ọma kelenu. Igbo ndị ọma mụọnụ, zụọnụ, rienu. Enwe m na-asị ya gaziere gị bụ onye ọma na-ekiri m ndụ mmiri ndụ azụ ọ ga-adịrị gị na mma n'ihe ọ bụla ị na-eme. Ọ ka bụ na isi mbido TV kpọmkwem ka mụ na gị na ugbu a echefukwala na ọ bụ ihe omume anyị bụ nke ị chọrọ, ya bụ emume anyị ji na-eme gịnị, anyị ji na-emeta gị mma. Aha m bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ịkpọ m onye mmemme nke ahụ agaghị esoro mụ na gị na-abụ. Ịkpọ m mmadụ PLC o nwere ihe m ji na-akpa mwepụta ya mee gịnị nsị gị na lekwa ya were. Ịkpọkwa m onye mmekasị, onye bụ ọpụta ihe a na-eme nke ahụ agaghị esere mụ na gị na-abụ. Ịma na oge ọbụla anyị na-abịa ebe a ọ bụ egwu, ọ bụ ọchị, ọ bụ obi ọcha, obi sarasara ka anyị na-eme gịnị ka anyị na-eji na-abịa ebe a kwa ụbọchị. Anyị awụchiekwala ọzọ, anyị anyakwarala akpa obiọma anyị wee mee gịnị wee pụta maka gị onwe gị. Enwee m na-asị gị tajara ebe ahụ ịtaja, gwunye ebe ahụ igwunye ka egwu maọbụ ka igwu ilo, ịpasa ebe ahụ ka pasatị dịka ị na-esonyere m n'ihi na aka anyị juru eju bara imete gị mma. Ịma na ihe omume anyị a kwa ụbọchị ka anyị si wee na-eme ya, ọ bụ oge ọbụla anyị bịara ebe a anyị na-eme gịnị, anyị na-eji egwu gbara ọkpụrụkpụ, egwu dị mma, egwu kajara akaja, egwu ndị ahụ na-eme gị obi ụtọ, obi aṅụrị. Anyị na-etipụrụ gị ya bụ egwu. Ọkwana ya mere eji na-eme gịnị, eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịma ka m si ayọrọ gị ya, ngwa ka m kọrọ gị nke m na-eji ọnụ na-akụ. Nchugujugujugu yom yom yom, nchugujugujugu yom yom yom, nchugujugujugu yom yom yom, nchujan nchujancha, nchugirikijancha, nchujam nchọmchọ, njunjumjumjum, njugberigberi. Ịma na ọ bụ ka o si adị, ịma na ọ ka o si aga kwa ụbọchị. Oge nke ahụ ruo, aga m akụpụrụ gị egwu ndị ahụ ga-eme gị gịnị, itinye ọkpara na sọ galigali wee mee gịnị wee zọchie ya. Ọzọ dịkwa ka ibe ya bụ na nke ị chọrọ bụ naanị ọ bụkwa oge ozi ekele. Ọ bụ oge anyị na-eji na-ezipụ ozi ekele ndị ahụ si gị n'aka, ozi ekele ndị ahụ na-eme gịnị bụ onwere ụfọme na-agọrọ mmadụ, ime gịnị izitere anyị ozi. Naanị ihe ị ga-eme bụ gịnị, gaa n'igwe soshal midia anyị, chọọ anyị na @isimbido TV, ma Facebook ma Instagram ma YouTube ma Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ, izibatara anyị ozi ekele gị ya na egwu ahụ dị gị mma, anyị mee gịnị, anyị na-akụpụrụ gị ya ebe a. Ọzọ dịkwa ka ibe ya bụ na anyị na-eji isiokwu ndị kajara akaja na-abịa n'ụbọchị taa. Anyị jikwa isiokwu wee bịa, mana tupu anyị aga n'ihu, anyị ga-eme gịnị, anyị ga-agbapụ ya ọsọ ka anyị zọrie egwu. Anyị gbarịchaa ya bụ egwu wee raghachi azụ, anyị aga n'ihu. Enwe m sị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa na isi mbido TV, ebe ihe niile dị mma si abịara gị. Anyị emeela ya sekem oyọrịma sekem iyegedegedem ya. Eji m aka na ya bụ egwu anyị kụpụrụ gị kajara akaja. Ọ ka bụkwa na isi mbido TV. Aha m agbanwebekwa, aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram. Tupu anyị aga ya bụ ezumike ga-agbarịa egwu ahụ, agwara m gịnị si na anyị ji isiokwu wee bịa n'ụbọchị taa. Ọ bụ gịnị bụ isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa? Isiokwu anyị ga-eleba anya bụ ụmụ ihe ndị ahụ ị ga na-eme ka ị wee mee gịnị, ka ị wee na-eme ọfụma n'ihe ọbụla ị na-eme, mana ndụ, mana ọrụ gị, mana ihe gbasara ego gị, akụ na ụba. Ịma na o nwere onye bụ ile ya anya isi na nwoke a na-emekwa n'ọfụma, nwaanyị a na-eme ọfụma, onye dị otu a ọ na-eme ọfụma. Ọ bụ ihe ndị ahụ ị ga na-eme, ụfọdụ n'ime ihe ndị ahụ ị ga na-eme ka ị wee bụrụ onye na-eme ọfụma, bụrụ onye na-eme nke ọma na ndụ, ka anyị ga-atụle n'ụbọchị taa. Ọ bụrụ na atụlewa ya bụ ya bụ ihe o jukwara eju bara, mana anyị ga-ebidogodi ole ọbụla anyị kwutara, anyị amara nụ o nwere ike ọ bụrụ mgbe ọzọ anyị eme gịnị, anyị aga n'ihu. Gịnị ka m na-ekwu n'ụbọchị taa? Ihe m na-ekwu bụ ihe ndị ahụ ị ga na-eme ka ị wee bụrụ onye na-eme nke ọma na ndụ. Anyị elebara anya wee mee nyocha wee chọpụta ndị ahụ na-eme ọfụma, a na-eṅomi na ndụ. Ndị ahụ bụ ị na-ele ha, ọ dịghị nnọọ ka ịdị ka ha. O nwere ihe ha na-eme, o nwere ike ọ bụcha na ọ bụ ihe buru ibu otu ahụ, mana kwa ụbọchị o nwere ka ha si eme gịnị, o nwere ka ha si ebi ndụ. Ha anaghị ebikwa ndụ ha
maọbụ ịma na o nwere egwu ndị ụka na-eme egwu ahụ ka esi agụ ya bịa mee ya ezora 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 mee ya bịa mee ya eze ọra. Ịma na ụfọdụ ndị ụka a na-agụ ya bụ egwu n'ụlọ ụka, ọwụghị mmadụ niile na-enwe ndidi wee gụọ eze ọra. Ụfọdụ o nwere ike ọ bụkwa ka ya bụ egwu nwee ike na-atọ ụtọ, ha na-ekwuzi bịa mee ya mee ya. Ụfọdụ na-asị eze ọra, ụfọdụ na-asị ya bịa mee ya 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 bịa mee ya eze ọra. Gịnị ka m na-ekwu? M na-asị gị na ihe dị n'ụwa bụ anaghị eme ihe akwụ ghọtara ihe m na-agwa gị, anaghị eme ihe maka gịnị? Onye mee ya ọ bụrụ onye aghara, ọkachasị n'ihe Chineke ọ naghị adị mma ka eme ya Gịnị mere m ji cheta egwu ihe mere m ji cheta ya bụ na m na-agwa gị sị gị na ndị a na-eme ọfụma na ndụ ha abụghị ndị na-eme ihe ya bụ ọ bụrụ na ị chọrọ ị na-eme ọfụma na ndụ nakwa ihe niile nke ị na-eme n'ụwa, ọ ga-adị mma ka ị bụrụ gịnị? Ka ị bụrụ onye kpakọrọ onwe gị ọnụ. Ị bụrụ onye kpakọrọ onwe gị ọnụ, n'ihi na o nwere ụfọdụ mmadụ ị ga na-ele, ị na-ajụ kedu ka onye a si eche uche, kedu ka onye a si, maka na ije nkịtị a gara aga ije onwe ndị ị na-ele ka ha si aga ije, ịhụ na ha akpakọghị ọnụ, ịhụ ka ha si ekwu okwu, ị mara na onye a ọkpakọghị onwe ya ọnụ nke ọma. Ịhụ ka o si emegharị ahụ ma ka o si eme ihe, ị na-asị ya nna were nwayọọ tụọ jụjụ, ji nwayọọ mee ya na ọ ga-aka mma na ị mere ya iji nwayọọ mee ya, hazie onwe gị ahazie. Ọ bụ gịnị ka m na-ekwu? Ihe m na-ekwu bụ na ndị a na-eme nke ọma na ndụ ha bụ ndị na-akpakọ onwe ha ọnụ, ha bụ ndị na-anaghị eme ihe gịnị gịnị ka m na-ekwu? Ọ bụrụ na ị chọrọ ị na-eme nke ọma na ndụ, enwere ihe ndị oyibo na-akpọ gịnị? Planning. O nweghị ka ị ga-eme ihe ka ị hapụ ịplan ihe ọfụma, iji nwayọọ nọrọ ala chegodi ya eche, ihe a m chọrọ ime ka m ga-esi wee mee gịnị? Ka m ga-esi wee mee ya. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, iweta akwụkwọ na mkpịsị edemede, idetuo ya, ịhazie onwe gị, ile ya n'akwụkwọ. Oke, ị nwere ike ịhụ na nke a ị dosiri dịka ị ga-eme nke mbụ, ọ ga-adị mma ka ime ya nke abụọ maọbụ ime ya nke atọ. Nke ahụ ị ga-eme nke ise, ọ ga-adị mma ka ime ya nke mbụ, ịhazie ya. Ya bụ ị chọrọ ị na-eme ọfụma na ndụ, ị chọrọ ị na-eme ọfụma n'ihe ọbụla ị na-eme, ọ ga-adị mma ka ị bụrụ onye na-eme gịnị? Ka ị bụrụ onye na-eme planning. Ị na-ahazi onwe gị, ị na-ahazi ihe ndị ahụ ị ga-eme. Kee ụmụ ihe ndị ị kwesịrị na-eme planning maọbụ ị kwesịrị na-ahazi. Ọ na-adị mma n'ihi na a sị na anaghị eji ụtụtụ ama njọ ahịa. Ịlaba n'abalị, ichekwanụ ihe ndị ị ga-eme ma chi foo. N'ihi na anyị na-ekpe ekpere ka Chineke mee gịnị? Ka Chineke na-edo anyị ndụ, ka Chineke na-echekwa anyị. Mana ndụ ahụ, ọ bụrụ na Chineke nye gị ya bụ ndụ, ọ bụ gịnị ka ị ga-eji ya wee mee? Ya bụ na tupu ịrahụ ụra kwa ụbọchị, idina n'akwa gị, ma ọ bụrụ na ị nwere tebụl odee ị nwere n'ime ụlọ ebe ahụ ị na-arahụ, ị nọrọ ala wee hazie otu ụbọchị echi ga-adị. Ihe ndị ahụ niile ị nwere ime, ịhazie ya, wee depụta elekere ole ị ga-eto ụra ụtụtụ. Maka na o nwere ndị na-eteta elekere 10 nke ụtụtụ. Tupu ndị ahụ na-eteta elekere 10 nke ụtụtụ esi n'akwa ha ji ehi ụra wee bilie, ụfọdụ ndị mmadụ emesigo ihe ha kwesịrị ime kwa ụbọchị. Tupu onye na-eteta ụra elekere 8 eteta, ụfọdụ ndị mmadụ agachala ọrụ. Ụfọdụ o nwere ike ha gwa gị ego ole ha kpatagoro n'oge ahụ, ị na-ajụ ekwuli ihe a, mana onye nke ọzọ ka nọ n'ụra. Ya bụ na o nwere ndị ụra, oke ụra na-eme gịnị? Na-anapụ ihe. Ị bụrụ onye dị otu ahụ, ọ ga-aka mma na ịhaziri onwe gị, mara
oge ị ga na-eji na-eme gịnị na-eteta ụra, nke bụ na tupu anwụ a na-apụta ime gịnị ị mara ihe ndị imegorola tupu ike na-agwụ gị, n'ihi na o nwere ndị na-aka enwe ume na ikike ime ihe n'oge ụtụtụ. Ndị a na-eme nke ọma na ndụ, ya bụ asụọ ya n'asụsụ oyibo, ụfọdụ na-asị successful people, ha na-eme gịnị ha na-eteta ụra n'oge. O nwere ndị na-eteta n'elekere 4 nke ụtụtụ. Ịgwa gị eziokwu, kemgbe ndụ bidoro otu ahụ ka ọ dị. Ọ bụrụ na ile anya na ndị nna nna anyị ha na ndị nne anyị, ndị na-eme ọfụma, ndị na-arụlite ọrụ ugbo n'oge mbụ, maọbụ ndị na-azụ ahịa, ndị na-akwa nka, ndị na-eme ihe dị iche iche na-eme ya na-emeta ya ọfụma, ha bụ ndị na-eme gịnị ndị na-eteta ụra n'oge. Tupu oke ọkpa ebe akwa n'ụtụtụ, ha ebiliela, ha haziela onwe ha, mara ihe ha ga-eme gịnị mara ihe ha ga-eme kwa ụbọchị. Dịka m si wee na-ekwu na ịhazi onwe gị a na-adị mma ime ya tupu ịlaba ụra. O nwekwa ndị na-eme nke ha n'isi ụtụtụ, ihe dịka elekere 4 maọbụ elekere 5 nke ụtụtụ, ha wee teta wee hazie gịnị wee hazie onwe ha, mara ihe ha ga-eme kwa ụbọchị. Ọ bụrụ na ị naghị eme nke a, ọ ga-adịkwa mma na nwalegodi ya, nwalegodi ya. Ọ bụrụ na ị nwere ụmụ ihe ole na ole ị kwesịrị ime kwa ụbọchị, iji nwayọọ si malite taa ị na-anụ ihe a m na-ekwu, ime gịnị isi oke na m ga na-ama ụzọ na-eteta, na m ga na-ahazi onwe m kwa ụbọchị. N'ihi na ịhazi onwe gị kwa ụbọchị mara ihe ị ga-eme. O nwere ihe bụ ihe a na-akpọ ihe ọgbachi uhie maọbụ ihe nwere ike ibute distraction na asụsụ bekee. Ọ bụrụ na ị kwadoghị ịplan gị banyere nke ahụ, ị mara na ihe a enweghị uru ọ ga-abara gị, iji nwayọọ mee gịnị iji nwayọọ wepụ uche gị na ya, maọbụ sị ọ bụrụ na mmadụ na-ewetara gị ya, isi biko na o nwere ụmụ ihe ndị mere gịnị ụmụ ihe ndị dịgasị m mkpa m chọrọ ime, biko nwetu ndidi mmechaa nke a m chọrọ ime, mara ka m ga-esi wee mee gịnị mara ka m ga-esi wee mee ya. N'ihi na ọ bụrụ na mmadụ enweghị reason, ka m sụọ ya n'asụsụ oyibo, ọ bụrụ na mmadụ enweghị reason ọ ga-eji wee mee gịnị teta ụra ụtụtụ, ihi ụra abụrụzie ihe bụ emere gawa. Maka na mmadụ na-ete ụra n'isi ụtụtụ maka gịnị maka na o nwere ụmụ ihe ndị o kwesịrị ime. Ọ bụrụ na ị bụ onye na-azụ ahịa, ọ bụrụ na ị bụ onye na-arụ ọrụ bekee, ọ bụrụ na ị bụ onye na-amabeghị ihe ndị ị chọrọ ị na-eme, ọ ga-aka mma ka iji nwayọọ mee gịnị nọrọ ọdụ ofu ebe, wee chee, wee tụọ aro, wee plan ya ọfụma ka ị ga-esi wee mee gịnị ka ị ga-esi wee mee ya. Nke a bụ otu ihe ndị na-eme gịnị ndị na-eme ọfụma na ndụ na-eme gịnị na-eme kwa ụbọchị. Enwekwara ihe ndị ọzọ anyị ga-eme, mana tupu anyị ga-agakwa ka anyị gaa ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na anyị ṅụrụ ya bụ mmiri wee lọghachi azụ, anyị aga n'ihu. Echefukwala na ọ ka bụ na Isi Mbido TV ka ị nọ. Ana m asị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, anyị alọghachikwala ọzọ na Isi Mbido TV, ebe ihe niile dị mma si abịara gị, ebe obi ụtọ nakwa obi ọcha si wee na-eme gịnị si na-abịara gị. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị, ana m asị gị nnọọ, ọ ka bụ na ihe omume anyị bụ nke ị chọrọ ka anyị na gị na ugbu a. N'ụbọchị taa anyị mere gịnị anyị ji isiokwu gbara ọkpụrụkpụ wee bịa, bụ nke anyị na-atụle. Anyị na-atụle ihe ndị ahụ ndị a na-eme nke ọma na ndụ na-eme. Gịnị bụ ihe ụmụ obere ihe ndị ahụ ha na-eme ha ji wee dị iche na ndị ahụ na-anaghị eme nke ọma? Ọ bụ ya ka anyị na-atụle. Tupu anyị aga ezumike ahụ, anyị lebara anya na planning, ya bụ ịhazi onwe gị. Abụla onye na-eme ihe abụla onye na-eme ihe eme ya ka emekwa ya. N'ihi na o nwere ndị bụ ihe ụka ha na-eme ihe, ị na-ajụ ọ bụkwa mmadụ dị ihe a, kedu ka ha si na-eme gịnị na-eme ihe? Anyị wee kwuo sị na ndị ahụ na-eme nke ọma na ndụ ha bụghị ndị na-eme ihe Nke abụọ ihe eji amara ndị na-eme nke ọma, ya bụ ihe ha ji dị iche na ndị na-anaghị eme nke ọma bụ gịnị? Ha bụ ndị na-agba mbọ ịdịkwu mma. N'ihi na ihe m na-ekwu bụ na afọ anaghị eju ha eju. Ọ bụghị na ihe m na-ekwu dị iche na isi na mmadụ nwere anya ukwu. Ọ bụghị mmadụ inwe anya ukwu ka m na-ekwu.
ihe m na-ekwu bụ na ha na-agba mbọ kwa ụbọchị iji hụ na ha mere gịnị, na ha dịkwuru mma. Ebe nke a taa eme gịnị, echi eme nke ka nke ahụ mma, nwanne echi emekwakwa nke kakwa nke ahụ mma. Tupu ị na-ama ihe a na-eme, esi na nke a agafe na nke ọzọ, esi na nke a agafe na nke ọzọ, esi na nke a agafe na nke ọzọ. Ị na-ahụ ha, ị na-asị ahụ onye a ihe ọ na-eme na-amasịkwanụ m, ihe ọ na-eme masịrị m ebe ọ dị ukwuu. Iwe na-ajụ kedu ka m ga-esi wee mee ka m dị ka ya, ọ ga-amasịkwa m ka m dị ka ya. Ihe a bụ ihe ha ji wee mee gịnị, ha ji wee dị iche. N'ihi na ụfọdụ ndị a na-ahụta dị ka ndị na-anaghị eme nke ọma, ha bụ ndị obere oge afọ ejula ha. Iji wee maa atụ, ngwa kpọrọ uche gị laghachi azụ na ndị ahụ niile gị na ha gụkọrọ akwụkwọ. Ọ bụrụ na ị ga-echeta, ị ga-ahụ na o nwere ndị nke gị na ha gụchara ụlọ akwụkwọ praịmarị, ha gazighị nke sekọndịrị. O nwekwara ndị gị na ha mere gịnị, gụchara nke sekọndịrị, ha sị na ọ ebe a ka ha ga-achịsa ọwa. Ọkwa ịghọtara, o nwekwara ndị gị na ha gachara akwụkwọ mahadum, ha sị na ha ga-emezi masters ha wee. Ọ bụ eziokwu na ile anya, ana m asị na ọ bụ ịga na ogo akwụkwọ ndị ahụ bụ ihe eji ama gịnị, onye na-eme nke ọma, kama eji m ya wee na-ama atụ. N'ihi na ụfọdụ na-eme ha metụ ihe, ha sị ebe a ka m ga-akwụsị. O nwekwara ndị bụ ha mechaa nke a, asị mba, ha ma nkwụsị ebe a, ha mee gịnị, ha na-agbakwa mbọ na-agba mbọ na-emekwa nke kanụ, na-emekwa nke kanụ, nke bụ na ịhụ ha n'afọ 5 na-abịa abịa. Ịhụ na ọ bụzighị ebe ahụ ị hapụrụ ha n'afọ 5 gara aga ka ha nọ ugbu a. Nke ahụ bụ otu n'ime ihe ndị dị iche na ndị na-eme nke ọma nakwa ndị a ga-asị na ha anaghị emecha gịnị, ha anaghị emecha nke ọma. Ya bụ na ihe m na-ekwu bụ na ọ na-adị mma, ọ na-adị mkpa ịchọrọ ịbụ onye na-eme nke ọma, ịchọrọ ịbụ onye a ga-asị na ọ dị successful. Ị na-eme gịnị, ị na-agba mbọ ka ị dịkwuo mma kwa ụbọchị, ka ị dịkwuo mma n'ihe ahụ ị na-eme. Ime nke a taa, i wee nọrọ nwayọọ wee lekwasị ka m ga-esi wee mee nke kakwa mma. A na-eme nke ahụ, ọ na-aga n'ihu, a na-eme nke ahụ, ọ na-aga n'ihu. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? Ọzọ dịkwa ka ibe ya bụ na ndị ahụ na-eme nke ọma, ha ma gịnị, ha ma ka ha si ejikwa ego ha. N'ihi na ọ bụghị mmadụ niile maara anya ego. N'ihi na ụfọdụ na-eme ha kpata ha tụfuo, mana ndị ahụ na-eme nke ọma, ihe ọbụla Chineke ji wee gọzie ha, ego ole ọbụla ọ bụ, ole ọbụla ga ọ bụ, ha na-eme gịnị, ha na-eji ya nke ọma wee were ya wee mepụta ihe a na-ahụ anya. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? Nke ọzọ wee bụrụkwa na ndị ahụ a na-ahụta dịka ndị na-eme nke ọma, ihe ọzọ ha na-eme bụ ha na-ama ka esi asị mba. N'ihi na ọ bụghị mmadụ niile ma ka esi asị mba. Gịnị bụ isi mba na-agwa gị? O nwere ike mmadụ bịa sị gị, achọrọ m ka ime ihe a, ị gaghị eche ya eche, ikwe ya yororo. O nwere ndị na-eme nke ahụ, n'ihi na ọ na-adịrị ha mfe ime ihe ga-atọ mmadụ ibe ha ụtọ, iji wee hụ na o nwere ike bụrụ na ha na-achọ ka ahụ ha n'anya, ma ọ bụ ka ha na-akpọ ha ezigbo mmadụ, ha wee na-eme ihe oke, ha anaghị eme ihe oke ike ha. O nwere ike bụrụ na aka ha juru eju n'ihe omume, onye ọzọ wee bịa sị ha, hapụ nke ahụ ị na-eme, hapịa bịa, achọrọ m ka ị mere m ihe a. Ha mee gịnị, ma ọ dị ha mfe ime ma ọ dịghị ha mfe ime, ha wee mee gịnị, ha wee mee ya. Ana m ekwusị na ọ dịghị mma mmadụ inyere mmadụ ibe ya aka. Nke ahụ dị mma ebe ọ dị ukwuu. Ọ na-adị mma mmadụ imere gịnị, inyere mmadụ ibe ya aka, mana etigbula onwe gị ebe ị na-achọ inyere mmadụ ibe gị aka. N'ihi na abịa n'ụgbọelu, a sị gị ọ bụrụ na ihe mberede chọrọ ime n'ụgbọelu, tupu ị na-etinye ihe ahụ igwe ahụ eji eku ume, ya bụ oxygen nke onye ọzọ, ọ ga-aka mma ka ibu ụzọ tinyechaa nke gị. Itinyecha nke gị, itinyezie onye ọzọ. Mana o nwere ndị ga-asị gị, hapụgodi nke gị ahụ ị chọrọ itinye, tinyegodi nke m. O nwere ndị dị otu ahụ. O nwere ndị ma ka esi amanipuleti mmadụ ibe ha, ma ọ bụrụ ndị sụrụ oyibo. Ọkwa ịghọtara? Ha na-asị gị nke gị ahụ adịchagodi gị mkpa, biko bịa mere m nke m, bịa mere m nke m. Ụmụ ihe ndị ahụ ịbịa lechaa anya, nke ahụ ị kwesịrị imere onwe gị, ọ bụrụzie na o nwere ike ọ gaghị enwezi oge ị ga-eji wee mee gịnị, oge ị ga-eji wee metọpụ ya, iwe na-ala azụ. Ndị ahụ na-eme nke ọma, ha na-eme gịnị, ha bụ ndị bụ ha na-agba mbọ
kwudosie onwe ha kwuru chem n'ihe ha chọrọ ime n'agbanyeghị ma ọ dị gị mma ma ọ dị gị njọ ha chọdị mma ọ bụ ihe mere na ụfọdụ na-ahụta ha dịka ndị nwere ajọ obi, ndị afọ tara mmiri, ahụ onye ji ego maọbụ ahụ onye na-eme ọfụma asị onye afọ tara ya mmiri, ọ dị wicked, ọ naghị enyere mmadụ aka. Mana ọ bụghị otu ahụ ka ọ na-adịcha. Ụfọdụ n'ime ha bụkwa ndị nwere mmụọ inyere mmadụ aka, mana ụfọdụ oge a ga-anọkwa ebe a na-enyere mmadụ aka, oge ha na-aga n'ahụ ha, a ga-anọ ebe a na-enyere mmadụ aka, ihe ha ga-eme wee mee gịnị wee dizie ka ọ bụ na agaghị eme ya eme. Ya bụ ihe a bụ ụmụ obere ihe. Ọ bụrụ na gị onwe gị tụlekwa wee nyochakwa ndụ ndị ahụ ịma na-eme ọfụma, ị ga-ahụtacha na ihe ndị a na-agwa gị na ọ bụ gịnị, na ọ bụ eziokwu. N'ihi na ụfọdụ oge a na-aghọtaghe ha, mana ọ bụrụ na iji nwayọọ nọrọ ala wee nyochaa ha ọfụma, ị ga-ahụ na ụmụ obere ihe a ha na-eme gịnị, ọ na-enyere ha aka ị na-eme ọfụma. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ekwuola m okwu banyere ego, n'ihi na ha abụghị ndị na-emefusi ego ka ha na-akpata. Ndị ahụ na-eme ọfụma bụ ndị na-eme gịnị, ha bụ ndị ọ na-adị ha mma ị na-amụta ihe ọhụrụ. N'ihi na ị hụrụ amamihe bụ oke ọhịa, anaghị amacha ya amacha. Kwa ụbọchị ka gịnị na-eme, ka amamihe ọhụrụ na-apụta, ka amamihe na-abawanye. Ihe ahụ ịma ụnyaahụ, ihe ahụ ịma n'afọ gara aga, ihe ahụ ịma n'afọ ole na ole nakwa ọnwa ole gara aga, o nwere ike ọ bụghị ya bụkwa gịnị amamihe nke dị ugbu a. Ya bụ na amamihe na-abawanye, ọ na-abawanye kwa ụbọchị. Ha bụ ndị na-eme gịnị, ndị na-amụta ihe ọhụrụ. Ị na-ele ha na-amụ. Ọ bụrụ ịgụ akwụkwọ, ị na-ahụ ha oge ọbụla ha na-eme gịnị, ha na-agụ akwụkwọ, akwụkwọ nke a, agụ akwụkwọ nke a. Akwụkwọ ga na-akụziri ha ihe ọhụụ, akwụkwọ ga na-eme ha na-amụtakwu ihe ndị dị mma. Ọzọ bụkwa na ha na-agakwa onwe nke ha na-akpọ iteki kọọsụ ọhụrụ. Ma ọ bụrụ ndị na-asụ oyibo, ha ga-amụkwa ihe ọhụrụ. O nwere ike ọ bụrụ onye na-azụ ahịa, ọ mara ka ọ ga-esi wee mụtakwuo ihe banyere ahịa ahụ ọ na-azụ, o wee na-agakwuru ndị ma karịa ya. Ha wee na-eme gịnị, ha wee na-amụtakwu ihe ọhụrụ. Mana ọ bụrụ na ị bụ onye na-anaghị achọ ịmụta ihe ọhụrụ, ya bụ nke ahụ ọ gaghị kụziri gị oge ị na-agba bọị ka iji onwekwa ebe a na-eji nke ahụ eme gịnị, onwekwa ebe a na-eji nke ahụ aga. Ọ na-adị mma ka ime gịnị, ka ị bụrụ onye na-agba mbọ ka ịmụta ihe ọhụrụ. Ọ bụrụgodị na ọ ga-eri gị ego, ị na-eme gịnị, ị na-etinye ego gị na ya, ị na-amụta ihe ọhụrụ. Igbo ndị ọma, ọ ka bụkwa n'isi mbido TV ka anyị na gị n'ugbu a. Anyị ga-aga ka anyị gaa obere ezumike. Ọ bụrụ na anyị lọghachi azụ, anyị aga n'ihu, agakwala ebe ọbụla. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ na isi mbido TV na ihe omume anyị bụ nke ị chọrọ. Ọka bụ ebe a ka anyị nọ. Anyị agala ṅụrụtụ obere mmiri, anyị alọghachikwala ọzọ. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ọ bụrụ na ị ka na-esonyere m ugbu a, ana m asị gị dododo nnọọ, hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ nọ. N'isiokwu anyị nke taa, anyị na-eleba anya ụmụ obere ihe ahụ ga-enyere gị aka ka ị bụrụ onye na-eme ọfụma na ndụ, ka ị bụrụ onye a ga na-eṅomi. N'ihi na ndị ahụ na-eme ọfụma, o nwere ụmụ obere ihe ha na-eme, ha ji wee dị iche na ndị nke ahụ na-anaghị eme gịnị, na ndị nke ahụ na-anaghị eme ọfụma. Anyị arụtụsịla ihe ole na ole aka. Nke mbụ, anyị sị na ha bụ ndị na-eme gịnị, ha bụ ndị na-akwado onwe ha nke ọma, ha na-eme planning. Ịghọtara nke ahụ. Anyị sịkwa na ha bụ ndị na-eme gịnị, ndị na-anaghị eme ihe anyị wee sịkwa na ha ma ka esi na-eme gịnị, asị mba, ọ bụghị ihe ọbụla asị ha mee ka ha na-eme. Anyị wee sịkwa na ha bụ ndị na-eme gịnị, ndị na-ama ka ha ga-esi wee chekwaa ego ọbụla ha nwetara, ha anaghị emefu ego aghara. Ha bụkwa ndị na-eme gịnị, ndị na-amụta ihe ọhụụ, ha na-agba mbọ ịmụta ihe ọhụụ. Dịka ya bụ ihe emume anyị nke taa na-aga n'ihu, o nwere ozi ekele ole na ole ndị batara anyị aka. Aga m eme ngwa ngwa ka nzipụ ya bụ ozi ekele dịka anyị na-aga n'ihu. Ozi ekele nke mbụ batara anyị si n'aka Kelechukwu Ụwanna. Ọ sị m kelere ya ezigbo nne ya, nwaada Adanne Ụwanna. Ọ sị ka Chineke gọzie ya, ka Chineke mere ya mara. Ewe m na-asị ya amen. Ọzọ wee sikwa n'aka Ebere mba ka ha abụghị Ụwanna.
ọzọ wee sikwa n'aka Ebere Akwara Ndụ wee bịaruo anyị aka n'ụbọchị taa. Ebere si mme gịnị, ọ sị m kelee ndị niile anyị na ha nọ n'isi mbido TV na ka anyị si wee na-eme gịnị, ka anyị si wee na-eme na-akwado asụsụ Igbo nakwa omenala Igbo, na ọ dị ya mma nke ukwuu, o wee na-agọkwara anyị ụfọma ka Chineke gọzie anyị. Anyị wee sị amen. Ebere Akwara Ndụ, Chineke ga-agọzi gị, ọ ga-agọzikwa nke ọ bụla ị na-eme. Ewe m na-asị amen. N'oge na-adịghị anya anyị pịachie, anyị ga-eme gịnị, anyị ga-akụpụrụ unu egwu ndị ahụ, ya bụ egwu anyị ga-eji wee kelee ndị a niile zitere ozi ekele, kelee Chukwu ụwa nna na Ebere Akwara Ndụ. Aga m achọ obere egwu dị mma wee mee gịnị, wee kụpụrụ gị ya bụ egwu. Na mpịachi anyị nke taa, anyị elebala anya n'ihe ndị ahụ, ihe ndị ole na ole na-eme gịnị, na-eme ka ndị ahụ na-eme ọfụma wee lekwa anya na ọ bụrụ na ndị ahụ a na-ahụta na ha anaghị eme ọfụma, anaghị eme ihe ndị a, na ọ na-esokwa n'ihe na-eme gịnị, n'ihe kpatara ha anaghị eme ọfụma. Echefukwala na ị nwere ike izibatara anyị ozi ekele gị n'ihe omume a bụ nke ị chọrọ kwa ụbọchị. O nwekwa isiokwu dị gị mkpa gị onwe gị ga-achọ ka anyị leba anya, ma ọ bụ ajụjụ ihe ị na-aghọtaghị nke ọma, ị nwere ike zibatara anyị ozi n'igwe mkparịta ụka soshal midia anyị niile. Chọọ anyị na @Facebook /Isimbido TV maọbụ itinye @Isimbido TV ma Facebook ma YouTube ma Instagram, ị ga-ahụ anyị ebe ahụ, ma Twitter, idebatara anyị ajụjụ ahụ. Echefukwala na ị nwere ike isonyere m onwe m Maazị Ikeije Stanley Chizaram na Facebook. Ị ga-ahụ m na Ikeije Stanley Chizaram, mana Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Ebe ahụ ka m nọ tajara. Tupu anyị achịsa ọwa n'ihe omume anyị nke taa, ana m asị gị ka Chineke gọzie gị, ka udo na amara Chineke chi eze na ndụ gị. Ihe ọbụla ị na-eme, Chineke ga na-akwado, ọ ga na-enye aka ka ọ dịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị ezinụlọ gị na mma. Ewee sị amen. Ọ bụ ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị nke taa. Ewee m sị gị na ụbọchị ahụ anyị ga-eme gịnị, ụbọchị ahụ anyị ga-akpụ isi ka anyị kpụọ afụ ọnụ. Ewee m sị gị ka emesịanụ.